Nyabụ atụmatụ ọgbara ọhụrụ maka mmadụ ịmara akara aka ya nakwazi wepụta ihe ọhụrụ site na agbammbọ na Mahadum Nnamdi Azikiwe Awka bụ nke achịkọbara maka ndụ ma ọ bụ na mmadụ gụchaa akwụkwọ nyere ụmụ akwụkwọ ndị nke gụchagoro akwụkwọ na ọtụtụ ụlọ akwụkwọ elu dị iche iche bụ nke nwere n'ala Naịjirịa. Ebumnobi ya bụ ọgbakọ nkụzi bụzi iji wee kụziere ụmụ akwụkwọ ndụ n'ebe o metara ịchọ ọrụ ma ọ bụ na ha gụchaa akwụkwọ ọkachasị n'ime obodo bụ nke jupụtara na nka na ụzọ ọgbara ọhụrụ. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelem ga-ewetara gị akụkọ ahụ. Na ya bụ mmemme nke emere na ya bụ mahadum, onye chịkọbara ya bụ ihe bụ ọkammụta Ikechukwu Ume kọwara na ihe ha ji eme ya bụ inyere ụmụ akwụkwọ aka ya nakwazi ndị gụchagoro akwụkwọ ka ha nwee ike mụta ka esi arụ ọrụ na-enwetakwazi ego mgbe ha na-agụ akwụkwọ ka ha were nwee ike bụrụ ndị na-agaghị ọrụ ma ha gụchaa akwụkwọ ma bụrụkwazịa ndị nke gara enye ndị mmadụ ọrụ. N'aka nke ya, onye kwuru okwu n'ihe gbasara ụzọ esi achọta ọrụ na ya bụ mmemme bụ Odoziakụ Chito Ọnụzụlike kọwara ha ụzọ esi achọta ego nke ga-abara ha uru ma mekwa ka ha bụrụ ndị na-agaghị na-achọ ọrụ oyibo. Ọ kọwara ha ka ha tinye anya n'ihe gbasara entrepreneurship ma mekwa ya n'ụzọ pụrụ iche n'ihi na ọ ga-eme ka ha bụrụ ndị nke ga na-enwe ọrụ mgbe ọbụla karịa ndị ọzọ nọ na ya. N'aka nke ya, onye bụburu onye isi ngalaba ihe gbasara mgbasa ozi nakwazi agụmakwụkwọ na ya bụ mahadum ọ bụ Odoziakụ Florence Nwafọ kọwara ya bụ ụmụ akwụkwọ nakwa ndị gụchagoro akwụkwọ sonyere na ya bụ ụzọ esi ede akwụkwọ anamachọ ọrụ ya na ihe ndị nke ha kwesịrị ịma dịka onye na-achọ ọrụ ka ha wee nwee ike nweta ezigbo ọrụ nke ha bụ n'obi. N'Awka, abụ m Chukwuemeka Modelem.